ana m ekene gị ebe ọ bụla ị nọ wee na-esonye m na-agwa gị ka ikesa ozi a. O nwere nwanne anyị nwoke anyị ga-anabata anyị na ya eso wee mee program a. Ọ bụrụ na unu n'anya ndị na-esonye m na Facebook, unu wee go n'afọ 1 or 2 video o mere about my last program ebe m kụziri maka otu ndị Igbo si anụ di na nwunye mgbe gboo, otu esi eme ọyị. So o nwere nghọtabe o welu na anya bụ program, o wee kụzie anya na peji ya wee kụziche maka na ibe anyị nọ bụ ene amarọ ụmụlụ nwanne ya akụzieli ya. Ọ bụ nya ka anyị nọ nwa sị na tata na mụ ya agbabata ya na mụ ga-akpọtazikwa elders of the land ma ọ bụrụ ndị fim. Asị gị na ka eje na nke elders of the land mana nya bụ okwu na ọ tụba gị igbe n'ọnụ ewejeza nke elders of the land. So ị na-anya bụ the elders of the land na ba nọ m n'aka ka ndọpụ ndị okenye nwa ka ba gwa anyị otu anyị si anụ di na nwunye mgbe enu bụ anọ ọsa, dịka otu nna ba si wee kọrịba na otu ba si wee kwude ka ba kọwala anyị. Ndị isi ekene m unu unu abụgo ka o ji wee dị ebe anyị sị ka anyị ụmụaka mụta na ọnụ unu tata bụ ibe nna unu kọrọ unu na nna m gwara m na ibe nna onye gbalị ya ka o ji anwụ iyi na iwere ibe nna gị gwara gị nwụọ iyi na ihe ya egburu gị na nna nwata a na-atụrụ ọrụ nwata ntụ na nwata gụ ya sị ya na anyị dị ibe nwata jiri a na-abụ nwụọ iyi ihe ya egburu ya n'ihi igburu ya ọ bụrụ iyi na-egbu ya nọ nna ya na-egbu ya. Ibe unu mụtara n'aka mmụduru unu kwudere mgbe ahụ na m ekwudo unu na bụrụ mmụduru, mana o nwere ndị unu kwudere bụkwu mmụduru. O ji wee bụrụ na ewere ji ka ọ na-ana ji emete ji ọzọ. Ka unu kọwara anyị bụ mmụ arọ, ka unu kọwara anyị elu omenala anụmdi na nwunye ji wee dị tupu ndị ụka wee bịa wee kụọ onye akụọ na nkịta na akụziri ya akụ gbọtọzi anya gbọtọ. Ụfọdụ asị na alụ gba arọ ọ bụla omenala. Eze ekene m unu eze ndị Igbo ekene m eze nwa nwanne m onye ji abụọ ịgbarịa m afọ ọjọọ m bụ nọ n'akụ nne ya ka m tiwa ghọta m chọrọ ka m kọwaa dịka ka esi anụ nwaanyị n'oge gboo. Mkwudeli nna m na nkọwa ka m tiwa ghọta. Nke izi bụ n'oge gboo ejiri na-emere ego n'oge gboo mgbe anyị na-eme trade by barter mgbe eji ji ego azụ iwere azụ igolu ji iwere ji igolo akpụ iwere akpụ igolo ọka. Mgbe ahụ ego apụtara ụdị a achọzi ịnụ nwaanyị kedu ka eji eme achọ ịnụ nwaanyị. Ọ bụrụ na mmadụ afụ onye dị mma ọ ga-anụ, for example na efuru nwa m ka ịnụwa nwa m ga-enyocha mma abịa gba gịnị nke nwaanyị abịa gba m mechọ ka ịnụva nwa m jele mma agba nna m abịa gba gị. Ọ bụrụ ọma nke nwa ga-abịa nọọ n'ifugo nwa m ịgba nna gị, nna gị ewere ụgwọ ya bịa kwute m sị m na ya chọkwara ka nwa ya nụwa nwa m. Anyị akpabịa ya mkpatị anya mpọ nwa m jụọ ọnya otu m na ọ dị ya mma. Mmechie ka nna onye ma ezinụlọ ya malị ụdị ọnọdụ ha ma agbụrụ ọ bụ ma ọrụ ugbo n'oge abụ olu oyibo nwa aka eriro nne bizinesi eriro nne nna anyị bụ ọrụ ka eji malịba. M ga-echeki ezinụlọ onye malị ma badịkwa ike ọrụ adaga ndunye ebe nwa m ka agụrụ agụrụ ya ka ọ na-eliju abụọ. So nchekichebe njụcha ese
etu kọmpandụ ha si ele mmalụ ka o si ele mgbe ọnwara na-ajụkwukwe ka kọmpandụ nke m bịara ịnụ nwaanyị ka o ji waa dịkwu gbajụsi anya ka ọ bụ na ọ daba so mgba na ya ekweta ogwe ndị a na-ekwu n'ụwa nwa so babịawa ego adịrọ ọdị m mgba ka ife a ga-eme ọwa bụ na anụwago nwa m ma ọ bụrụ nwunye be o nwere ike ọbụna m nwere ana ebe m ga-alụ ọrụ ọjụọ m kedụ ka ezi ezi mezi ọwa bụ na m anụwago nwa bụ nwa m o nwere ike ọbụna m nwere ebe m na-akọ ọrụ ugbo ike wee nwee ebe dịka 20 acres 20 chain mkpọ ọnya si ya mgbabịa na m nwere ibu ị ga-eme mgbe abụ ego adịrọ na-ejiri ego anụ nwaanyị oge na-agba ọbụ ka emewere ego ọbịa ngosicha enyi ife ọ ga-emeli m o megide ya na-emesi ogbuna omewu ya n'ọdịgo m mma o buru nwa m ọ bụrụ nwunye ya dịka ịbata zukove ana ahụ dịka 20 acres dịka otu isi kwuo ọ ga-alụsị ya nya ya alụsị ya nya ga-alụcharị m ya o nwere ike alụchara ya owu mbodo o nwere ike ọkpọ ndị ọgbụ ya ọgbọ ndị ọgbụ ya ndị bere ma ụmụnna ya ma ọ bụ famili ya ụnara anụhụ ya ọrụ ahụ akọwa ọrụ ahụ ụmụnna abịa ka ọrụ eji anụ akọcha ya ofu ụbọchị maka chikwa ụbọchị ha ga-abịa ka ya akọgide ya kọcha anya ọbụna ọgwụgo ntụ oke ịnụ ọgwanụ nwa m o wetazie mmanya emere n'oyibe agaghị ebu na ị ga-ebutezi mmanya na ọjị na ndị otu ya nne ya abịa gba m mbọchị va ga-abịa gba na ndị ibebe ma ọjị n'ibe olili anyị tinye ụbọchị ahụ akpọrọ nwa m ọ ga-ahụ ga-akpọ nwa m e na-etiri egwu eji ebe ilu nwaanyị adịrọ a na-akpọrọ egwu ahụrụ a na-akpọ ya n'onwere ndị ụka nkere uke ịkpọ egwu a n'ụwa nke taa n'oge gboo a na-akpọrọ egwu na-abịa o nwere usoro eji akpọ nwaanyị ana ụmụ uyo ma na-agụ nke usoro ahụ eji akpọ nwaanyị ana bụ na nwaanyị o nwere ebe anyị na-akpọ okpuru ka a na-akpọ ya ọ na-adị mfe ma ofere ndị Fulani ji ele n'unu ọ na-enwe kọva a na-awụnye ọjị so ya ka a ga-egotere nwa m ahụ akpatali anya awụnye ma edo ma ọkanjele ma pawuda ma nzu ma uhie n'ime ife ahụ o ji eke ekike mgbe abụ ka o ji eke ekike ma ojigida o nwere ife a na-akpọ ojigida nke na-ewo n'ugwu o wutewa ọvụ ụmụ agbọghọ niile na-eyizie n'ukwu kata so ụbọchị ahụ a ga-abịazi kpọlụ ya ọ gbaghepụ ya o were ivi ya kebe ekike oketi owere ojigide anyị n'ukwu keti ekike dasị ọta njele ife niile anọrụzia abịazi kpọlụ ya ndị na-anụ ya bụ ọkọlọbịa ga-apụta eji enwe ezigbo ọkọlọbịa pụtaranụ na famili na-anụ ya ba mabulie n'ugwu agụbazi egwu na-eti etigbe mgbe a na-etiri ịgba adịrọ ama ugbu a ka ebu ya ama bifidi ezido e ga-ebu ya n'ugbu a gbabube di ya awadọrọ anya na be di ya ọgbanwe ego ọya agba na be di ya ọ natago be di ya ebupụta mmanya aṅụwa mmanya na be di ya bifo akpọkwala ya na be nna ya o nwere mmanya ekene mmanya abụ mgbachere ka nkọwa alịba ụfọdụ weligebe anya ghọtachara langweji ọ na-asụ na ebe ọ na-asụ odo na ọ na-achọkwa ka ọ mee nye ka ọ bụrụ jeneral Igbo na ọ na-asụta onugbu anyị maazị ọnọnakụ nna ya ibe ọ na-eme ka ụnụ malị o nwere ibe o kwulu nna amabulu m ya ma amabiri amami ọ sị na mbọsị bụrụ gboo na ego adịrọ mgbe na-egoro ya uzuwe ego na ndị be anyị na-anụ nwaanyị ma a na-emere ego n'isi nwaanyị ọ sị na ibe a na-eme mgbe abụbụ na ọ bụrụ na ịbụ nwa m for instance o ji onwe ya maatụ na ịbụ nwa ya ọ bụrụ na nwa ya dị gị mma na ị chọrọ ịnụ nwa ya na ọ bụrụ gị ka ọ dịele bịakwute ya na ebi ọ bọjacha gị isi n'ihi ejejekọ jeruo n'ụlọ jee kọọlụ nna gị
maọbụ onye iji mere nna ba wee bịa ịkụ aka n'ụzọ a na-ebu mmịa wee bịa ibe na m kọrọ unu last week wee kụọ aka n'ụzọ ba wee kwuche nya wee bịa tụve ese tụve agbọ gị mara agbọ isi ma agbọ isi ọ dịkwa mma ọchịcha ma nwa ya jee isi nwa ya apụtakwa mgbe nye ji wee tụve agbọ tụcha agbọ gbara ava gbacha ava wee chekije ọ bụ na ọ dị mma na wee zuo n'ozi wee su unu bịa na ihe ị na-abịa bụ ka ọ gbago ọrụ ya alụlụ ya wee nọwa nwa ya ịma na o nwere traịbụ ka na-eme ebe a mana ọ bụrụ Igbo mana ọ na-akọwalụ m na tara n'Igbo mebulie mbụ na ịbịa ozugbo gị a na ịya alụ na ana-abụ ịya alụ bụ ịlụzie ịchọ mmụ okolobịa ụmụnna gị ịchọ mmụ okolobịa mmụ ọgbọ gị na ndị enyi gị ba wee bịa dugo gị ọlụlụ ọlụ ọgọ iwe ejeje ọlụwa a na-abụ iri eji ọ sị nọ n'ime ọlụ abụ ka ọ ya eji wee nene ka ọ mara ma ịdị ume ngụ ma ya zụ ngwa nwa ya nri iwe alụba ọlụ ahụ wee lụkpuo mgbe iji wee alụba ya lụchaa ịma na imewe ego n'isi nwaanyị ibe ọ gaziele gị bụzi bịa gba nkwụ ọgbọzie ndị bunu na-ebuzeli ibe eji agba nkwụ bịazie gba nkwụ n'ọrụ na ịlụrụ bụ omume ego n'oge gboo mgbe a na-ebu ibe eji ọka egote ji eji ji egote azụ eji azụ egote akpụ maka ego adịrọ ibu onye nwere akpụ ma gị nwere ọka onye abụ nwere ọka iwere ọka ga ujegolo akpụ ya ibu onye nwere ji ma gị nwere oji ma gị nwere ede iwere ede a ujegolu ji onye ahụ mgbe a na-ebu iwe n'oge gboo ahụ daalụ ka anyị mara nwere onye ọzọ ya etinyela anya ọnụ na nke a bifo anyị abaga ọzọ ọ ị chọrọ eju ya kịta mgbaju anya n'ọnụ chọọ ọ dị mma ọ jụrụ sị na ọ bụzialụ na okolobịa bụ bịa lụlụ ọlụ gị ọlụ wee lụghalụ gị ọlụ lụchaa wee nụba nwa gị o wee ruo esemokwu wee meeli ya na nwa gị kedu ibe ọ ya abụzi o wenete ọ bụ na ọ na-anụrọzi n'ebe na ọ lụrụ ọlụ ibe ọ ya bụ o wenete gị ọ bụ na ọ na-anụrụ ọlụ ọ bụrụ ego ka ọ mezili ibe ọ ya ewenete bụ na nke izu na ọlụgo ọlụ lụcha duru nwunye na o nwere nkwụ ọ na-agba nkwụ o nwere nke nna na-eme ọ bụrụ na ọ ga-ati ibebe oduru nna ya maọbụ nne ọbịa o were buru mmanya bịa sị m na ba na-anụ ọbị na anya anụsigo akpọkọ ndị okenye akọwa anya n'obu na ọ na-anụ ọbị n'ime obu ndị ichie agba mmanya agbapụta mmanya anwa atụọ ya n'ime obu ahụ kọwali ndị ichie ma ndị nọ n'elu ma ndị nọ na di na nwunye nwe na ba na-anụ ọdị na nwoke si na ya anụchọ na ya ma nụ gị etiwe mmanya anwa mmadụ ị na-enwe ya tụọ ya na onye ọbụla agbachara bịa ebuwu ya na ọ dara n'ovu okwu na nkwulu mgba kedu ibe ịghọtara ibe ọ kọwalụ gị ọ kọwalụ sị na mgbe abụ ọ bụ na ọlụ ka a na-alụ wee na-anụ nwaanyị na ọ bụrụ na ị nụwa nwaanyị abụ o wee bụrụ na okwu emetalụ gị na ya iwe sị na ị na-aza anụ ịbụ mmanya bụ ka ị ga-ebukwa bịa iwe sị na ị na-aza anụ maka na nkwụ na abalụ bụ dị mentin ọ sị na nkwụ ọbụ ka iyi ebu wee bịa wee gwuo na gad ma ọjị ewebuli eje n'obu ewee ka a ga-aba wee ka nwaanyị a na-aba si na anụgbudi na nwunye a dị n'etiti ụnụ na agha dazi anụ na-ekewe ewu ya na ọ bụrụ na onye abụ di nyanụa onye abụ nwaanyị nyanụa na-ekewe ewu ya na mmụọ ma na mmadụ ọ sị agwa ọjị n'obu bulu mmanya anụ tụọ na ndị ichie tiwuo anya n'obu ahụ ọ bụ na agbasarụwọ nya bụ ihe o kwuru ego adịrọ mgba eji ego anụ ọ bụ a na-abụ ka a ga-eje mara onye
so anabụ onye a lụrụ anabụ onye a lụrụ anọ ịhụ na ya na-atara asụcha ụdị ya bịa mali oge ihe gbasara anụmụ di na nwunye bụ ife anya baga nke ọyị o nwere ewere ibe oyi etinye n'ime ya n'ime unu onye mmetinye ihe gbasara mụ bụ isi omere aka ya Simon Chukwu bụ eze ibe m na-etinye ihe gbasara mụ na nwunye bụ na dịka isi akụ nne ji wee kọwa na ibe ọgwa m na